very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se ma ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Oyije moto. Keronya butelka. Oyije. Bokope, say bokope. Bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se ma ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go Ụmụ Igbo ụtụtụ ọma, onye teta chi ya solia teta. Igbo tụrụ inu wee sị na awọ ada agba ọsọ na-efifie na nkịtị. Wee kwukwa wee sị na ebe nwatakịrị na-ebe akwa atụ aka ma nne ya nọrọ ebe a, nne ya nọdụ ya izu ụka gara aga ha akụkọ wee na-ala ibi enu n'obodo anyị bụ Naịjirịa. Ana m anabata gị na Voice of the East, ụlọ obibi na ụlọ mmụta ndị Igbo, ebe anyị na-ewetelu gị ife gbasalụ ndị Igbo ya na ọdịmma ndị Igbo. Afa m bụ Nneọma, mụ na Mayor nọ n'ụtụtụ a ka anyị nene isiokwu ndị meela anyị isi akụkọ n'ụtụtụ a maka na ọ na-adakwa ebe niile. Ya bụ ihe megidelu na nke na President the United States of America bụ President Donald Trump wee zie Nigeria ozi ozilu ebe niile wee wụlọ ọkụ oyibo n'ala ibi enu na social media onye gbata ọkụ ọlụ nwanne ya. Mana anyị ga-eje ka anyị lechalụ nwa ebele afịa anyị na-abịa anyị bịa anyị egbuwalụ gị ya. Ụfọdụ ndị dị nọ na House of Representatives n'Enugu State about mmadụ 8 esolugo Peter Mba wee nyefe ọkpa wee banye na APC ka nya bụ ihe nwụlọ ọkụ ozugbo onye ọbụla mara ebe ọkụ akwụ. Anambra State na-akwado ime election on the 7th of this month. Ebe niile ebe onye ọbụla na-ene anya ka mmalụ maka na Gọvanọ Soludo aka jikwa tọọchị na-enyu ya na-asị unu adịkwa sure na anya bụ ihe ga-enwe isi na election a na-achị ime. Akụkọ ka nkụ nya lieli bala abalụ chela anyị na-chite ka anyị gbulie nya bụ akụkọ na nwa nkenke ka anyị malụ ma o nwere ihe anyị aghọta a na-eme ka anyị bịakwa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services
very quickly. My lord. You're welcome, you're welcome. Adangwa. Iye bulu mmanya. Jegosi anyị onye sema ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. Adangwa. Iye bulu mmanya. Jegosi anyị onye sema ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. No, anyị na-anabata gị. Gbaa mbọ ka isonyela anyị n'akara follow. Ihe anyị na-akpakwanụ ọ dịghị mma. Ịchọ itinyela anyị echiche obi gị ma ọ bụ ihe ilo na nkata anyị na-akpa, tinyekwala anyị n'akara comment. Anyị ga-achọ ịnụ ihe ibu n'obi. Na Anambra State ka anyị chọrọ ibido wee kọwabanya bụ ife. Ebe anyị na-akwado governorship elections and general elections actually na Anambra State. Ebe Governor Charles Soludo na-enanya re-election ya na as onye nọ n'ọfịs anyị na-enanya na sida na ọbanye ma na ọbanyero. Mana ajụjụ ndị Anambra ya na ndị Igbo na obodo niile na-ajụ wee na-asị ife anyị na-afụ na Anambra ife gbasalo infrastructure ya ọlụ a na-alụ na Anambra structures development ụzọ ọkachasị ụzọ na ụzọ ka Anambra na-ebekalisi akwa karịa n'ụzọ ndị a na-alụ ha ghọtara ihe na-eme anyị na-afụkwa n'ife onyonyo na-egosi na ọlụ ndị ahụ alụ na fa nwere ife a na-akpọ keleg ịghọtago na Anambra ka a na-ekwukwa na security dịkwa ka onwe ka o si were nwee aka lụrụ azụ maka na ụfọdụ ndị ngalaba na-achị agha na Anambra State nke Gọvanọ Soludo kewapụta rọpụta ụfọdụ akụkọ anyị na-anụ nwee ka ọ dị ụmụ obodo wee na-ajụ ajụjụ ọ dị possible na election anụnwa na ọ nọ na Abga bụ the dominant party nya party gbara mgbọrọgwụ na Anambra nwere onye na-etinyelu aka enwe na-ekwu akaọlụ Soludo o kwesịrị re-election maka na ọ nwere onye ya na ya na-azọkwanụ ya bụ ọkwa ọtụtụ ndị ka ya na ya na-azọ ya bụ ọkwa mana onye nke onu ya kalịsịrị bụ Chioma Ifemeludike nwaanyị gbasiri ike pụtakwado na-ekwu ife ndị obodo chọrọ ka anyị jụọ meyọ maka na ife gbasala Anambra ọ gbasalụ meyọ nne ya ka meyọ gwa anyị ife ya nwalo na-eme maka na onwe ike ọ bụ na anyị nwe aghọtasịrị. Okay, anyị na-anya election
Anambra election named this Saturday. I only got two candidates. Nke APC, bụ Nicholas Okachukwu, Ikukwoma. Omekwa rally, omelu campaign, national campaign na Onitsha last week. I flew Senate President Obialo for all the APC. And the APC hotshot. So nwekwa George Moore Alubu onye Nnewi bụ nwanne m nwoke nọ na Labour Party. Anyị nwekwa Paul Chukwuma na YPP. Mana ofu onye put that trend on social media last week bụ candidate in the AAC or AAC party showore bụ Chioma Ifemelodike. And no be the trend wa bro no maka no bia ku manifesto. Ke Ifemelodike call mo Ifemelodike we na trend. Nigerians na like I always say, we like to major in the minor and minor in the major. Okay. Now this woman has been going around doing a lot of, campaign doing everything. Man, at the moment to post to the picture post. I don't know if they'll post to she was looking very good in that picture. And the next thing, even one of my mutuals on Twitter took up the campaign. Papa Dada. He took up the campaign. I found out we are pretty privileged. The campaign, her followership and her base is growing. Even it's gathered a lot of traction on social media. But I'm on social media is not. Having traction on social media does not equate to having votes in real life. My people would say that beauty grows branches. So if I na trouble yes. Even though I still agree that her manifesto, because I went through her manifesto and I saw that she actually has really good ideas. And she has what it takes to be the next governor of Anambra State. So I feel like to me, to be indifferent, I could go me on this show before now. Actually Soludo because amongst all the candidates it's still Soludo really deserve re-election. But who do we go for? That is it. Anambra State that is the thing. The person who would have that means I like the people who would have been, yes, the people who have been, in my opinion, this is my opinion, please. People who would have been able to the people who would have been able to challenge him. Yes. If I Yoba. Then Val Ozibo who played and scored an own goal. Sina LP Gawa APC and he lost. So and the current APC candidate, to the best of my knowledge, does not have good PR. He does not have good PR. But we know the miracles that APC can perform. They are the incumbent party at the national level. And they can perform a lot of miracles. And also, APGA in Anambra, I always say it. Now, APGA, the people have APGA at heart. APGA who are in with sentiment towards APGA. And that changed, somebody can work. It turns out these things are not a nkume. Udi loyalty in the Anambra will with APGA, it stems from Ojukwu. And you know how even Igbo people in general, adore and revere Ojukwu. Unless Anambra they go fully tired. Ihe oke anyị afụghị ihe oke ọchịchọ na-emekwenu na be anyị na-afụ ya ụtụtụ anyị tete anyị fụ ihe anyị na oke ọchịchọ na-anọ ndị anyị che na anyị tinyere ife n'aka ihe anyị tinyere fa na ọkpụkpụ anyị nyabara ha n'onu ha ata ya ọnya bụ ihe anyị na-achọ ikwu President Donald Trump ka anyị nọlụ onwe anyị n'ụfọdụ ụbọchị one na one gara aga maka na
ka a na-ekwukwanụ na obodo adụrọ echekwabere obodo na obodo ekwesịrị adụrọ ka o kwesịrị ịdị na egwu na-eme n'obodo eteta ụla kwa ụtụtụ asị anyị na-egbuo 200 ebe a egbuo 150 ebe a egburu ndị a n'ụlọ ụka ejide fada kidnapụọ sometimes anyị eme crowdfunding wee gbapụta ndị ekidnapụ anyị nọkwa sị anyị na fe ejidekwa ndị nwa na-eme kidnapping ndị nwa na-agbagbusi ndị mmadụ ndị na-egbu ndị mmadụ ebe fa na-alụ ọrụ n'ugbo ebe a na-akọta ife anyị na-eli ndị mmadụ kọsịa mmadụ ibi eje ebe a mụnye ọkụ chụpụ ya o nwere ihe anyị na-anụbeghị na ntị ihe ndị ọcha kpọrọ atrocities evil anyị anụbeghị na ntị onye anyị na-eti mkpu na-asị onye ọbụla bịakwanụ bịa nyere anyị aka o nwere onye chọọ ikwu okwu anyị kwụsịa ndị amị ikpokọrọrọ m ndị polisi na-ebekwanụ uwe ojii ndị ọchịagha onye ọbụla emechisi ọnụ ndị ọnụ na-elu n'okwu ihe ha anụ pem ndị ụlọ ụka kwunu ihe ha anụ ndị alakụba onwe onye ya anụ ma ndị omenala ịbụ na ọ dị ka ndị omenala na-anọkọta ha agọbadị sef anyị na-afụsị ha mana nke bụ eziokwu bụ na ife a na-akpọ silence ife a na-akpọ cricket ama ma ife bụ cricket ududu ọ na-ebe chukwuchukwuchukwuchukwu anyị enweghị ihe anyị na-anụ onwezi onye na-ekwu okwu mana ọ bụrụ egofu mmadụ abịa kọwala anyị ihe nwa jikwa wee mee ọ bụrụ ajọ ife ka eme ofu onye efe ntie bebe akwa onwebe ihe anyị na-afụbeghị n'aka ndị a ọnya ka Donald Trump ka m gụpụtalụ gị ya n'oyibo maka ịmagonu ya bụ nwoke edeli ya ede from his particular handle maka na ọ na social media ife niile a na-emezikọta adị n'ikuku ọnya bụ nke bụ eziokwu ya na ọ bụrụ na ikwetebeghị na social media gbaa mbọ ka ịbanye ebe a ka ịmalụ mgbe elele ebe ibi ma ọ bụrụ gị gbafee bus stop unu gbaa mbọ ka isonye sonyela anyị na social media anyị na ebe niile ka ịmalụ ife a na-eme malụ ife ekwe na-akụ ịnọ na shop gị nọla ebe ị na-eme business uche ga-adị n'ife a na-eme na-ege ntị if the Nigerian government nyaba anyị nwa continues to allow the killing of Christians, the USA will immediately stop all aid and assistance to Nigeria and may very well go into that now disgraced country. In case number one, guns are blazing. Number two, to completely wipe out the Islamic terrorists who are committing these horrible atrocities. I am hereby instructing our Department of War to prepare for possible action. If we attack, it will be fast, it will be vicious and sweet, just like the terrorist thugs attacking our cherished Christians in Nigeria. Warning, the Nigerian government better move fast. Ihe akanya bụ nwoke delu wee gwa Nigerian government. Also now disgraced. Hi. Ifele kobelu ha ife dị n'iru. O nwere onye na-afụ ụzọ since nwoke akpụrụ ife a. Maka na oyibo alibagi. Now you are the fast, vicious and swift. Mana why you tinye sweet na nya bi? Or sweet. No ya sweet. No ya. No ya tonu ya ụtọ na no na egbusi ndị terrorists. Mana ịgwa gị eziokwu ife a gosi how how we have actually fallen as a country. How low we have actually fallen because we as a country, we've not been able to curtail these killings. Now, there have not been killings of Christians in the north. Every now and then, I now even I now know a bomb or churches. I now know a kidnap of father. I now know steady. Mandia put a ransom. I now know even different, not even just Christians. The killings in the north. Now this same choke I know Benue killings. I kucha Benue the next week. Ebuku na plateau. I kucha manka. Ebuku na Benue. Ebuku na Kwara. So this is if the Nigerian government keep stays quiet about this, right? If they keep being looking away from these things, why these things happen? It is a disgrace, right? That they have stayed quiet and this thing happen, and then USA, another country,
Now, if you don't act fast, we'll come in and we'll do it for you. Since it seems like you don't know what you are supposed to do. Ọ dị ka agwa aga m evu kedu nnọọ ụdị agwa ị ga na-akpa onye ọzọ abịa idozili gị gị maka na ebe a ka nsogbu nọ wee dị. Ọ dị ka ebe ndị ochi batara n'ụlọ mmadụ. That is ịhapụ be gị open as a human being. Ndị ochi na-abata, you will just say nonchalant about it. Ọ bụrụzi onye ndị si n'ilo bịa kpọchielu ya ụzọ. You can't have that your door open. No, she not be na then almost you see you ya biazina wagina. Ne fine only half na do she na. Biazi bia choice aka. Bia chekwa gi big. Onye ọzọ biazili ichekwala gi beg. And the Nigerian government, it seems like there's no value for lives in this country. So what the makana Obuna ndị herdsmen egbu ndị extremists egbu obuna otu akesi gbuda Deborah and them na for dey for terrorists no bandits ka fa na akpọ otu akesi gbuda Deborah girl na Sokoto ka egbu that girl. Yes, see today the people bulie we have not had man ndị kwuchela okwu jeje delete maka anya mara m onye ga-apịa unu ife m. So you won't tell me ndị na-ekwu na Christians are not being killed in Nigeria. They are liars. You would not tell me that you are not hearing the news. You are not seeing what is going on in this country. They are liars if they actually say that Christians are not being killed. Christians are being killed. The Church of God is silent. The Church of God is silent. The government is silent. Individuals are silent about it. The Christian Association of Nigeria, nothing. Pentecostal Fellowship of Nigeria, nothing. And Nolu. These things keep happening. I've even seen I saw a pastor who said that these killings didn't start today. That isn't because Nomakanayi will go the highest, the biggest refinery in the world. In the USA. Are you okay as a leader of the flock of Christ? Your people are being killed. Or Bulu refinery. Are you okay? It is amazing no ka America kwuru na fire betinye aka ka anyị nụbazilo ka ndị isi ụnụ ụka pụta bịakwuvo okwu mana anya nụrụ n'olu unu sisi so ihe anyị na-anụ bụ you need to pay tithe, you need to give God, you need bịa ka anyị kpebe ekpere ka Nigeria lụọ ọlụ mana ife na-emebi kedu biko na-enye nụ nke anya next thing anyị na-afọ bụzialụ unu nwa na-eme campaign na-agwa ndị mmadụ onye fire vote anyị na-ebe a na-ekili unu ọ ya face 2026 kite unu ncha ya afụba vision gwaba ndị unu ụka unu na nekwe onye Chineke gwala unu na ọnya bụ ife ya azụ obodo. Every bad leader this country ever had, you people swore in the name of your different gods that no nya nwaka Chineke rọpụtara mana na ebe anyị ncha nọ onye ọbụla ga-agba mbọ ka anyị na-ekwu nke bụ eziokwu maka na ihe anyị bịa jụba bụ na ekwubezi asị na ọ bụrụ sọ Christians ka a na-egbu na a na-egbukwu ma Muslims anyị wee jụba unu ekwuru okwu mana unu agwala anyị na unu na-negotiate with terrorists. Onu agwala na governments in the north, governors in the north, na-eje n'ime ọfịa je na-eje enwe peace talk with ndị na-agbagbusi ndị obodo fa. That is what you people have reported in the news. Unu agwaga anyị na unu na-achị unu jide this terrorist or bandits. Na unu na-rehabilitate ya. Unu na-agwa anyị. Otu a ogosi na okay, since they are trying to have peace talk with these people, it shows for them to try to have peace talk to them. Ogosi na nda kalefa. So can they na biazebia settle the case once and for all? I, for one, am not in support of any external invasion. But if our government cannot tackle these killings, then let them go. Mana, if you've seen how Nigerians are reacting to it, I saw a tweet yesterday that said when the Americans are not good with geography. I saw that one. I follow So a lot of this. AJ Kebi, AJ or baby, the bomb she no Kebi. So a lot of things. Malahala Biakeye had the right location. Bikono. So that is the thing. The whole thing is funny but not funny. It's not funny. Because human lives are involved. It's not funny. Human lives are involved. And in this country, we have no single value for human lives.
no value at all for human lives. And it is sad because we've lost a lot of people to these killings. And still, we've not found a way to end them. So that is why people are concerned. People are saying, Abruna, if Trump and the American army can put an end to this, right? Then let them. So that is it. But I'm not consequences. Personally, I am not in support of any evasion. Because in from this side, in from the other side. In from here, in from here, because the evasion will not come at just evasion and end there. What if it gives room now for them to come into this country at will whenever? So it is not nice. We're a sovereign nation. We should be able to solve our issues by ourselves. Our leaders need to wake up to their responsibilities. This is what it calls for. Leaders, wake up to your responsibilities. Secure your people. Secure your people so that you won't have someone from outside coming to tell you what to do. Ndị okenye nọ na Nigeria, unu anọdugo n'ụlọ ewu mmụọ n'ọgbụ ụmụazị wee bịa bi relieve ewu ebe ọ na-amụ nwa ya bụ ife abụrụ ife ọ bụrụ ife anyị na unu kpalụ ọ bụrụ nkwa unu kwelu ndị obodo ọ bụrụ ife anyị na unu kpalụ ọ bụrụ na anyị chọrọ ka ndị ọcha bụrụ fanwa bụ ife na-achị obodo anyị aka agwa fada izizi fa chiba mana ọ bụrụ anyị unu ọchịchị chịla obodo anyị wele obodo anyị anyị fụrụ n'anya weli anyị unu n'aka maka nkwa niile unu kwere anyị unu pụta unu na-agwụ anyị n'anya na-eteboyali anyị a na-akpọzi anyị disgraced anyị na-eme ekie na global statistics as the people nwe the lowest standard of lifestyle number 1 o nwere ozi ife anyị na-ewin ọbọdị ma fashion pageant eji wee mara anyị n'ụwa niile nwezi ife anyị na-ewin bọọlụ anyị ada agbatanwuzi onwezi ihe na-eme ọgbọkwa otu a ka anyị si eme ọgbọkwa otu a ka eji ọkwa aka wee mara anyị ya bụ ọma akwa asa arụ akwa anyị na-ada agwa gị malụ ka isi wee nọdụ bifo anyị mechie anyị chọrọ ikwu maka ife nwanne melu nwanne ya n'ala Igbo ọ ife gbasalụ Erisco ya bụ nwoke na-azụ afịa ama ama nwoke ji ego obodo na-anụ onye n'ala Igbo Erisco na-emebe tomato na ife ngwa nri ọzọ ọ na-emego ya na okwu ya na nwaada Chioma na-enwe maka na nwaada Chioma na-enesịrị ngwa afịa sị na ngwa afịa nwekwalụ ma o nwelu ka ga-esi kpie aka na ọ nwekwalụ nke a nwe nke a na ọdụrọ mma ya bụ ife a na-akpọ review ya bụ review wee gaa viral ama m na ịnụgo akụkọ Chioma na Erisco Foods before ya bụ akụkọ wee jee viral obodo niile na-etinye ọnụ wee na-asị ọ na ndị nọ n'obodo ha ekwunwuzi okwu ọ na ife anyị ji ego anyị ego na Naịjirịa anyị ha asịnwu nekwa na ya bụ ihe o mekwala otu a ma ọ na o mere otu a ya bụ akụkọ ka a na-akọ ọ dịka maka na Erisco nwanne anyị nwoke bụ nwoke kpatara ego ọ dịka o ji maka ya wee nọgide Chioma dị ime wee jide wee nọ na nga Chioma atago afụfụ maka ife gbasalụ Erisco anyị wee na-ajụ Nigerian court nda ka ezi ihe na-emezi anyị na-ajụ Nigeria Customer Consumer Protection ka ekpe n'ihe na-eme ọ na onye ji ego ife na Nigeria anyị egoro fake anyị ego nke na-adịghị mma ikwuo ka ọ dị akpụlụgụ kpuchie is it that anyị ama trọstụzi unu ikpe anyị ọ na anyị atrọstụrọzi ndị ọkaikpe anyị nwere ozi ebe onye anyị tụkwasịrị obi n'obodo a Mayor kedu ife ilo n'anya bụ ihe ka anyị gbapụ ọsọ okwu Chioma na Erisco o take go a lot of time ya bụ ihe agafegonu o take go a lot of time and olugo at a place whereby there should be a dissenting voice, right? There should be a voice that is someone who will, come in. A lot of people have pleaded and spoken to Erisco to let go of the case. But he's still standing on the facts now. It's his business, and she was trying to spoil his business for him. But at the end of the day, I bụ nwanne, Chioma bụ nwanne Erisco, and she made a review as someone who is a customer for your product. What you should do as a business person when someone gives a negative review is to try to reach out to the person and know where the person's point of view, and also take the person's feedback into your
into your production, because at the end of the day, without the customer, your business cannot do well. I know that yes, the whole Shoma issue took a toll on Erisco's tomato business, because a lot of people were calling for the boycott of his products entirely. But then again, ndị Igbo si na ejili aka ekpe or ejili aka n'iko ọnwụ ife ejili aka ekpe ọchịatị azụ. That is how it should be. Tinyekwa ọnụ gị n'ihe a na-ekwu, ịmalụ ka o si wee gbasata gị, ịmalụ nke ilo onwe ka o si metụta gị, gba mbọ ka itinyela anyị ya, ka ị wepụta chọọ ọbụlụ na soshal midia nwa jee ka ị were ọnụ gị, ka ị kwutela ọnụ gị, maka na nke bụ eziokwu bụ ma ị chọrọ ya ọnụ ndị obodo bụ ọnụ Chukwu. Ifugi ya ọnụ obodo bụ ọnụ Chukwu, a sị na ọnụ obodo bụ ọnụ Chukwu. Obodo gbaka aka kwuo okwu, Chineke ekwete n'ihe ha kwu. They say the voice of the people is the voice of God. Biko tinyekwa ọnụ gị n'ihe a na-eme, ka anyị makwalụ mgbe njegene ji bulu die gbafuo, maka na anyị aghọtaghọ ụfọdụ ihe na-eme. President anyị sị na ya chọrọ itinye iso President Donald Trump ka ha tinyekọta aka ka ama ka ga-esi wee wetunata anya bụ insecurity. Immediately Donald Trump, President America, kwuru ife a, Nigerian army were release na fe jidego some Boko Haram people na North East, na fe jidego fa wee kpuchie onye ọbụla lụbazi ọlụ obodo dịka ọ na-achọ ịlụ ọlụ anya amabe, mana ka anyị na-ene anya ekwekwana ka ihe talụ n'abalị hapụ ịbụ anwụnta. O megolu nkịta o mebụlụ na nkịta emeyosi ndị be anyị ka emesịa. Ndị be anyị, this is a new week. Ndị Igbo si na onye be na-agba ọkụ chuoke. Be gị na-agba ọkụ, you have no business chasing a rat. You have to try to quench the fire. Let us stop majoring in the minor and minoring in the major. Ka this week dola anyị mma. I got figure on Wednesday by 12 p.m. Ngwa jenu ka izu ụka abụọ ga wele afa mbụ Nneoma ka emesịa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyị onye sema ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your agent. Onye moto. Kedu onye butere fa? Onye Bokopi, say Bokopi. We shouldn't have used these balls.